ama na ọbụla mụnwa ga-ekwu nke ị ga-anụ, mana mụnwa ga-ekwuru ọnụ m. Ịma na ndị be anyị kwuru okwu wee sị na ọ bụrụ na afụ na-ekwu na ọ na-egbu okenye, mana ekwuo ma anụ na-egbu nwatakịrị. Ịpụta ị na-azara anyị eze ndị Igbo na Abuja, eze ndị Igbo na Lagos, eze ndị Igbo n'obodo oyibo, eze ndị Igbo n'obodo dị iche iche, ị na-azara anyị nya. Ma o ruzie n'ife a ga-eji nyaba eze ahụ ichikọnyọrụ, eze ahụ ichikọnyọrụ, o ruzie n'ihe a ga-eji ewe n'ife achọọ gị ama mfụ gị, imee ka a ga-asị na ịda aba n'ịntanetị na ịda anụ ife a na-afịọ na ịda anụ ife a na-adanụ. Okenye amaghị egwu ana bụkwa na aghụghọ. Ọkwa na ụmụ ihe ndị a na-eme nke nwachiri eze ndị Igbo na Lagos ma ọ bụ eze ndị Igbo na Abuja ma ọ bụ eze ndị Igbo na obodo dị iche iche ma obodo oyibo, nke nwachikọnyere eze ndị a niile. Ọkwa na ụmụ ihe ndị a na-eme. Ọ bụrụ na anyị afụrọ gị doo anyị anya na ife ewu eze ndị Igbo, eze ndị Igbo ọ bụla eze ndị Igbo, ife ewu kọnfam eze ndị anwụrụ. O ruona na omume n'ọnọdụ ọhamadike ndị Igbo nọ, ndị mgbago ugwu na-ele gị anya ka ime sọntịn nye, mana onwero nke ha na-afụ ha ihe ị na-eme. Ndị Yoruba na-enekwu gị anya gị nwa bụ eze ndị Igbo ka ime sọntịn gbasara ọnọdụ a nwanne anyị nwoke bụ ọhamadike ndị Igbo nọ. Kemgbe e besịrị ikpe a na-agwa gị na o nwere ozi ikpe a na-ekpi ya na aka ya dị ọcha na o nwere ntụpọ ọhụụ na afọ. Gị nwa bụ eze ndị Igbo ka nọrọ ebe ị nọ bụrụ eze gị ahụ nọdụ ya na n'elu, mee ntị kụọ ntị gbaa ka a ga-asị na ịnụrụ ife a na-afịọ, ka a ga-asị na ịnụrụ ife a na-adanụ just because of ihe ị ga-ebenefit. Ifere mezie gị. Gị nwa chiri eze ndị Igbo na Abuja, eze ndị Igbo na Lagos, eze ndị Igbo n'obodo oyibo, eze ndị Igbo obodo ọ fụrụ ya bụrụ, a sị gị ifere mezie gị. Ifere mezie gị na ndị mgbago ugwu ị na-asị na fa mara ife ma ndị ofe mmanụ ahụ nwanne ọha na-agbataziri ọsọ enyemaka. Ha etikwana deeti o, a sịkwa nọ on 20 ka ọ ga-adị wee mee 20 October na ha nwa ndị ga-anọ na Abuja live and direct. Gụnwa na onwe gị chiri eze nke a chi eze nke ọzọ, kere ife ị na-eme? Ị ka fọchiri ntị ịnụbeghị the news? Ịnụbeghị the news abi? Orubo mgbe ị ga-akpọ ndị ahụ niile ichiri eze, orubo mgbe ị ga-akpọrọ ha bịawa nyawa Abuja mmanụ na nyawa ife erugo na omume ka eje nyaba Abuja afọ ka afọ na nyabụ ofu mkpụrụ akwa na-achị ifunarị anyị n'ọkụ na onyaba akwa efunarịrọ. Nke nwa na onwe gị ka nọ ebe afọ with your power niile, with authority gị niile, with contact gị niile afọ nwanne, with ọnụ ahụ na-eru gị n'okwu niile ahụ, with eze niile ahụ ichikọnyọrọ, ịnọdụrụ ya na mee ntị ka a ga-asị na ịda aba n'ịntanetị. Ị marazi ife ekwe na-akụ na nke ikpeazụ abi? Ị mara ife ekwe na-akụ? Ị chọrọ ife mma agwa ka isi n'ọnụ nke o si wee pụta. Lapịa na mmiri ya achọjichi onye jere ọrụ. Ifuru mmiri ya achọjichi onye jere ọrụ. Ọkwụ ka ọla m n'ọnụ tupu na iburu chụba nwa nke mmadụ. Ọkwa influence of alcohol aṅụọ na m dede wee na-agwa gị ife a ya gazikwa eru gị.